ụmụnne m chai enwe nnọọ ihe mmadụ na-aga ahụfo mgbe i chesịrị nọcha na ihe niile ga-ama na enwebeghị ihe nọrọ na ana m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon sị m nwaanyị mba nnọọ mza ya sị m na ya alọla di ya na di ebi n'obiọma na ya wụghị onye na-enye nsogbu na ebe di ya si ya nọrọ ebe ya na-anọ chi ihu n'ọkọtị ya gawa biznes ya na ya amụọkwarala nụ di ya ụmụ anọ ya ka ji otu nwa n'aka mgbe di ya kọrọ ya akụkọ na ugbu ya na gị kọrọ nwaanyị mba nnọọ mza na di ya mara mma nwoke o di ya nwekwara na enyi nwoke ya na ya na-abụ dị na mma na nwunye enyi nwoke die mara mma nwaanyị na nwatakịrị nwaanyị kwụ ọtọ ka arụ ma ukwu ma anụ kwụrụ chịm ya na di ya nọ n'ụlọ ha one Sunday ya dịka ọta di na nwaanyị na-akparịta nkata di ya gwawa ya dat na nwunye enyi nwoke na ugbu ya na ewukwanụ nwunye ya sịrị ili ha ma ex ya si no na nwunye enyi nwoke na ugbu a na ya hụ this lady mgbe ọ dị very young like mgbe ọ na-alụbeghị di n'ihi na enyi nwoke ahụ ji ụmụ abụọ na ọ hụ this lady mgbe ọ alụbeghị di na ọ dị ka model na ọ mara mma very quiet na ọ na-aga n'ụzọ step ya ga-agwa na nwa ka na ọ wụmene ya sịrị ili na ya gwawa di esipụta the lady mara mma even na ọ mara mma ya si yes di ya gwawa ya na enwere ihe enyi nwoke mere ya na-enwe ike ichefu na even na enyi nwoke echefuole mana ya ga-echefu na ọ wee painful thing na ihe enyi nwoke na-ekwesịghị ime enyi nwoke ya sịrị ili di ya kọwara ya na mgbe ya na enyi nwoke so na-aga na ha abụọ nọ n'ime moto na ya nwa nọ na passenger seat mana the moto na oge ya enyi nwoke mụgara moto mana aka echibeghị ike that day na ọwa enyi nwoke bụ moto ahụ ọ ya ka ha rituru ha zụrụ ụka roasted corn this lady na-apịaja na-agaje nnọọ ka angel mgbe ahụ ya nwekwara n'ihu ya amaghị otu esi agba nwaanyị enyi mana enyi nwoke na ọ wee razla na-enweghị nwaanyị ọ na-aga ekwuru okwu ọgwa ihe ọnụ ya na-atọ mana ya nwa ya amaghị otu esi ekwuru nwaanyị na ọ kụchikọtara ya that time the first time ya mere attempts eguzoro n'ihu the girl kelee the girl ekelegwara ya na-ele the girl na-ele ya emechasị the girl how are you the girl asị fine mgbe the girl megide the girl ama ọchụ gawa ihu na-egbucha ya ọ ya ka ha hụrụ this lady ya gwa enyi ya nwoke na ya laikiri nwa ka na ọmaka then enyi ya nwoke nụkwa na serious relationship nwa gwara na ya ga-alụ ya gwawa enyi ya nwoke na ya laikiri nwa ka bechana na nwa ka amaka enyi ya nwoke sị ngwa ka ya ga gbara ya na ọ ya ka ha ruru mgbe ọ nọ na-ekwuru ya okwu anya the girl nọ ebe ya nọ na-ele ya na-elekwanụ the girl na-elekwa mechaa fere aka sịa hello the girl asịa hi enyi nwoke ya anụbakwana ihe ọ gwa gị kama enyi ya nwoke ga-ekwuru ya ihe dịrị esi ya biko gwatara ya this girl na ihe enwe enyi ya nwoke na ọsọ laikiri ọrụ ya ọ garute nga aha na ga-agbawazie the girl enyi on his own na ọ ya nwa ọ ga-agbawazie this lady now na ya nwa nọ into a relationship na ya ga-alụ nwaanyị mgbe na-adịghị anya na ọ mindela na ya wee playboy the girl asị ya really ya sị yes ọ lụghachita bịa gwa ya na the girl sị mba na ya like hụ ya na ya mara mma like a playboy na ya na like ụmụ nwoke dị too good looking ya chịwa sị ka inferiority complex anyway nsogbu anọ na ọsọ ya nwa ya mgbe ọ kwuru sọ like ya switch is over jụwakwana ya what of ya nwa ya wee kwere ya chịwa sọ ụmụ nwaanyị na nwaanyị ọbụla nwere ma ihe na ya n'obi na ọ wụta ka enyi ya nwoke na this lady shibido ya na-abịakwa around ya sị enyi nwoke mmadụ na o ruo otu echi ha gaga enwe ihe ha na-aga enyi ha nwoke mega ihe ha sị ka ha ga ka ha ruteziri this lady ajụwa sị na-elekwanụ bebi ya na ọ bịaziri alone ya gwa esi enweghị enyi nwaanyị na ya enweghị enyi nwaanyị na nke ya nwere enwe mgbe ya nwere na nke ya nwere enwe agaghị agwa ya dị mma for some time now na ha nụzi na ọ gawala na that day ya na enyi nwoke kwụ ọ hụrụ ya na ya nweghị enyi nwaanyị as of then mana ọ jụrụ na ya sị ya wụ playboy enyi ya the lady asị ya nwa si na ọ playboy no na enwekwaghị mgbe ya kpọrọ playboy o ya gwara enyi ya nwoke na I like him this your friend instead of you na ọ bụ na ya nwa bịara m gara ekwe na your friend the same na iwe playboy na ị nwere ịnọ into a relationship ịmago na achị iwe n'ọchị yes really yes
Asị oke na ihe ememene na ọwụ nzube Chukwu. This lady abịa ghọta na this guy enyi ya nwoke tụrụ ya asị. Ya onwe bịa ghọtakwuo na enyi ya nwoke bitere ya. Ha hapụghị ya dị ya. Ihe mere no emene. Mana enyi ya nwoke filiri echefuole na o mechakwara bịa sịwa ya sorry. Mana o fili na ya echefuole mana echefubeghị ka ahụ na ọ gaala. Nwaanyị mba nnọọ Nza na ihe ewe akụkọ di ya kọrọ ya mgbe ya ka ji ofu nwa n'aka. Na ihe akụkọ akọrọ ka ahụ agaghị echefuo ya. Ka ya na di ya na-ebizi n'ime ụlọ biri na-aga dịka di na nwunye. Ya notice na ya na nwunye enyi ya nwoke na nwere ihe ha na-eme. Na ọ wụghị ihe a na-suspect na ọ wụ ihe dị plain, ihe ya hụrụ with evidence na phone di ya. Ihe abịa dịzi too much nke na di ya ahaidigazighị ya. Ya jụwa di ya sị na ọ bụrụ na obi ya ka nọ na that lady, ọ bụla nwoke mere lụọ nwaanyị na ọ wụ destiny ya na ọ wụ akara aka ya. Na ya ọ dị ka obi ya ka nọ na that lady. Na ihe eji na-agwa ya na ọ dị very obvious na ya na that lady nwunye enyi ya nwoke mega ihe. Na ihe ahụ kwarala na nga ya gbara ahụ ya achọghị ịbịa buashiwa bịa mebiere mmadụ marriage ya. Na eji Chineke bi n'eluigwe yọọ na o mekwele ya ihuru disgrace kwule. Na ihe a na ọ nwunye mmadụ tọbụla eshi ile na ọ nwunye mmadụ. Di ya elewe jụwa sorry ka oge nwe na-ashịrị ya sọ ọwụghị ịga ashịrị. Na ya gara na phone ya hụrụ ihe mere di ya. Na ihe mere na-eme hụ nke a na-echu echu na ọ dị very obvious na ya na that lady mega enyi. Mgbe ị na-agwa nwaanyị that you're too sweet, if not that my friend is a serpent, you would have been my wife. Echem na enwere ihe ọzọ enedere verify. Mgbe ị na-agwa nwaanyị that I don't want to lose you, let's keep it discreet, nobody will find out. Echem na enwere ihe ọzọ ị chọrọ ka ndị ụtọ. Mgbe ị na-agwa nwaanyị say that love is still there, I'm glad we feel the same. What matters is our happiness, whether in the open or in the secret. Let's keep it rolling. You live in my heart and you will forever be there. That I'm married doesn't change anything. Ama ihe ọzọ ị chọrọ ka m believe. Nna anyị nọ na WhatsApp ka ọgụ nwa sendegere ya nwa na-reply kwa gị. Ke nwa emecha suggest na ya chọọ just allegation bụ di ya dissolve what the marriage. Mana what of ya nwakwana. Ele ihe ọzọ ọ chọrọ ka ekwu. Na ya ji enough evidence iji mee noise. Mana ya achọghị ya ga-eme. Ya nwa wụrụ the reason marriage ga-ejikọ kasha. Na plan ha ahụ that their mission na ọwụ ya nwa ga-achieve by bịa confront the woman di ya anọ ya sọ na-alụgasị tọpụta ya eji ya enwezi ike buruzie ede nwere onwe na ọ ga-awọk na ya ga-ahapụga marriage. Mana ihe abịaghị na continue obewe na ya ga-like ya. Ihe ya gwara di ya okwukwe na okwu ọ nụrụ taa na-ele ekwu elekwa elechas ya dị na ya dị grateful na ya thank you for ịhụ ihe dị otu a na-ekwu ya softly like this. Na in fact na ugbu a ka ya mara ya ji gold na ya biko gbaghara na ọnụ ọha na enwere ihe jikọrọ ya na that woman from today gawa na already na conscience ya blame nwane na ya dị very very sorry na ụdịrị ihe dị otu a ga-emekwa ege ya so nsogbu anọ ha ebikoro na-aga. Na nwaanyị mba nnọọ Nza na after ya confront chara di ya gwacha di ya destiny na naanị ihe a nụrụ 1 week kpọị enyi nwoke di ya nọ nwụọ just nwụọ. Ihe nwe according to nwunye na o nwere fever n'abalị ya anya ṅụchakwa paracetamol nke nwa ọ ya ka ya pụtara n'ụkọtụ na-akpọzi di ya di ya ekweghị aza ya na-akpọzi di ya filie na ọ prank na mgbe ụfọdụ ọ na prank ya like that ya ga na-eshake ya bịa hụ na ọ bụ aka ya na ọcha na white na aka ya ahụ ya na ọjọọ oyi ya tiwe kpọwa dọkịta ha bịa lee ya na ọ nwụọna na di ya nwụọna since na onye ya na-enọ n'elu bed na ọ nwụọna kemgbe ebe 3 AM bewe na otu a ka esi bubaga this young man na mortuary. Ụjọ ezuo ya ahụ ọ ya ka ha gachara di ya bechaa akwa ihe niile ya lọta di ya nọrọ nwayọ okwu ya were aka dị n'agba nọ na-asị chai ezi enyi ka nwanne ọ bịa mewe datin mefewe chai ezi enyi m ya ghọtara ihe mega nọ onye ọbụla na-adị surprise mana ụjọ dị ya n'ime ya gba nkịtị. Ọ ya ka gara burial this young man lichaa enyi nwoke di ya mechaa burial ha lọtasha ụjọ na-atụzi di ya pụọ ya na-amatacha ebe ọ ga di ya lọta n'abalị ụjọ na-atụ ya nọrọ nga kpọrọ ụmụ ya gawa na nke adanne ya shizie ebe ahụ kpọọ di ya na fon na ya agaghị atụrụ ya shi na ụjọ na-atụ ya
na ezigbote ụjọ na-atụ ya nwa na ya amaghị ihe eji gwa ya ihe ya hụrụ na fon ya under 1 week enyi ya nwoke ahụ anwụọ na ya na-anọ like this na-ahụtakwa na ya ga-anwụkwa n'ụdị ahụ mysteriously n'ụjọ na-atụ ya na ihe a wee enyi ya nwoke ọ ga nwunye mgbe ọ dị ndụ the moment ya mere ka ọ ghọta that na this guy ya mere ka ọ ghọta that na ya ama ihe gaga n'etiti ya na enyi ya nwoke the young man anwụọ na ọ ga-awụ na ọ gara aga gwa nwunye this man that na nwunye ya dị aware of ihe ha na-eme ya pagbuo di ya gbuo the man codedly na ụjọ tụga ya na ya in fact na ọ na-eprove ya that man nwụrụ ọnwụ chi na o chetakwa na ọ gwara ya that na that woman love ya from ihe ha hụrụ na ha hụrụ nwa ha n'anya na ihe a nwoke ọ yiga nwunye mgbe ọ dị ndụ ugbu a ọ nwụrụ na ihe kpachapụrụ that man nwekwara ike ịkpachapụ ya nwunye ka ọṅụ ha zuo oke n'ihi na ihe a nwoke ọ yiga nwunye ya mgbe ọ dị ndụ ihe ahụ ma ihe ya gụrụ na chat na titin ka na fon ya as evidence ya ka ji ehi ya na ụdịka ịhụnanya o gosiri dị wozuo ịnọ n'etiti ya na that lady ma ọ gịnị ka this man ga-eji nwụọ just 1 week after ya confront chere na ihe abeghi since na ya dị aware of it na ya achọghị imebiri anybody marriage o kwekwere ya nkwa just 1 week somebody na-arịga ha rịga nwunye apụta na o jikwa enwe fever n'abalị ọ nwụọ na ya sị ga-emerecha beri ala ka ya gwe na ya biko na enweta ọ ga-eshi prove ya traditionally na ya ga-eme ụmụnne involve na ọ maghị ihe gburu that man na ọ bụrụ na ọwụ ya gburu o nwere ike ọ dị aware na enwere ihe that woman mere di ya and ihe o kwuchara sị na ihe nyere ya nwoke ahụ mere na ofi na o chefuru ihe chefube meaning that o nwere boxed up anger somewhere for him na ka ihe akpachapụrụ that guy hapụ ịkpachapụ ya onwe ya n'ihi na ọ dị obvious na ya na that lady ha nwụrụ nwa ha n'anya deeply na ọwụ ya wụjọ ya eji gbalaga biko ma understand ọ sị di ya sị na anyways na point ya na ọ dị valid mana ihe a chọrọ ịgwa ya na ya amaghị anything n'aka ya anọghị ya sọ ọwụghị ọnụ ka ọ ga-eji ekwu ya na ọ onye dị ndụ na-ekwu ihe ọhụrụ na ihe biko na mpa ya wee traditional man na ọ ga-alọta bịa hụ oge nwoke wụ mpa ya enwe na ụdị a ga-eji jụ ajụ enwe ihe a chọrọ ka o mee to prove that na ọ maghị ihe gburu enyi ya nwoke na o mee ya lụghachita nwaanyị mba nnọ mza na ọ wee ebe okwu nọ na eme na invite lọta ya sị that na ya kemgbe nne jiri mụ ya all these ụmụ ihe omenala ụmụ all these things materials and ya mụghị ntụda na enwekwara ihe ya ga-aga ịṅụrụ iyi na enweghị ike ime na nwaanyị ya lụrụ alụ nwebechi ya kọrọ ya ihe ịbịa ṅụwara ya iyi na ya marakwala ihe mere enyi ya nwoke elirile kwuo onye obodo ọzọ famili ya gaala famili ya mee na accept emuvule on ya bịa ịṅụ iyi na ya marakwala ihe gburu enyi ya nwoke na ya ga-eme mpa ya dọrọ ga-agwa ya sị nna ya sị na enweghị onye si aṅụ iyi na enwere omenala enwere ihe ha si eme na okwu dat na aka ya nọghị n'ọnwụ enyi ya nwoke na-enwe ihe gbasara ọnwụ enyi ya nwoke gbasara ya n'okwu ya na family ka a na-try protect na onye ya na-ebi ụgwa na nwa ya nwaanyị so na ụjọ dị ya and with ihe ọ kọrọ ebe a ọ dị smart so make remove na ọnwụ na ome this thing ka ya dị sure na nwa ya chọrọ ịdị sure that na ihe kpachapụrụ that man agaghị akpachapụkwa ya onwe for two of them to be together n'ihi na enwere evidence of infidelity between ya nwa na nwunye enyi ya nwoke the man anwụọ n'elu ili na ya biko na ọ ga-eme akpọ few chips na nwunye ya ọgaje nwaanyị du agaje n'ihu agba na a ga-aje ọsụ nye ya ọfọ ya ejide na aka kwubi okwu na ya ma ihe gburu enyi ya nwoke ya marakwala ihe gburu enyi ya nwoke na ogu jide n'okwu cha ya nwa emochi ya nwunye ya dụwaghị di ya si enweghị ike ịmụdịrị ihe ahụ na ya wụ onye chọọchị na ọ wụrụ ya ga-akọsị ya marriage ya na ya ga-adị very happy ịbịa na ihe akwụrụ n'isi nwunye si dissolve marriage onye ọbụla gawara onwe nna ya gwawazie na o mee ihe a si eme fine ọsọkwa na ọ ga-eme ya kpọrọ ụmụnna ya bịa nara ihe akwụrụ n'isi na ọ wee ebe a ka okwu na ugbu a ụmụnne ụnụ na-ahụ otu ụwa na-adị enyi mere enyi ya ma onye ka e nwụrụ anwụ ma enyi ya nwoke na ugbu ha abụọ ndị enyi abụọ dị ha dị evil ihe mere na-eme na ihe mere mgbe n'okorobịa ụnụ na-ahụ many people nọ n'ala today a sị na a ga-ekpelite ha onye welitere sịlekwe ihe gburu onye welitere sịkwe onye welitere kwa onye gburu ya ụnụ ga-ajụ mkpu ga-azụ ụfọdụ ndị na-ebe akwa na berial bịaka nye ọha na-egbu ịnụ ngalugbu ime gị enyi nwoke ga-aga gbara nga enyi na nwaanyị ugbu a ụfọdụ nọ na marriage nwunye nga megherere m gị ga kore enyi nwoke ya enye nga idea otu ị ga-esi handle ya
gị wụrụ nwaanyị ị nwere enyi nwaanyị gị na-epụ biri n'ime ụlọ ọ nọ n'ụlọ ke biri n'ụlọ ke ihe meghere gị na-aga koro enyi nwaanyị ịhụrụ nwa agbọghọ bịara mma kwuere ikwuru ya ihe mere n'otu o shiri mee ụmụnne m lekwa ebe okwu a bugharịtere olee ihe ụnụ hụtara na kelekele nye m ọnụ ọ sị ya ga-agụ kọmentị ọnụ na ọ steji ya nọ na ihe a na-erecheghị dị any moment na ịbịa nara ihe ọ kwụrụ n'isi simply because ọ ga-ejideli ọfọ ihe na mpa ya wa ọzọ ọ gaghị ejideli ọfọ si na ya marakwala ihe gburu enyi ya nwoke na ogu jidere ọ gwụla nwaanyị kpe agaga n'ihu agbara di ya esi ya wụ onye chọọchị ụmụnne m na ọ bụ ebe okwu na ugbu a ọ gakwa agụ kọmentị ọnụ ịnọ ngala ugbu a ihe emebiwo a lot of people nọ n'ala today ọwụ na ọnụ mmadụ number of people nọ n'ili taa ndị sendere ha ebe ahụ ndị ha kpọrọ ezi ọyị ha unu ga-efe n'isi unu ga-ama na ihe a na-akpọ enyi ụfọdụ emechaa sị enyi ka nwanne there is nothing like enyi ka nwanne be very very careful ụmụnne m ọ ga-akọ kọmentị ọnụ a sị m abịa gbotere ya ọnụ ka unu were ṅomiri maka nṅomi ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ